Obodo niile na-eme ọfụma n'ala Igbo anyị na-akwadosi ndị ntorobịa kwadofe n'ife ha na-eme. Mana abịa nka nyọọ m aka na-achị obodo niile, ndị eze, ndị igwe, ndị ọdụ na-eru n'okwu ka fa nneba anya n'ọnọdụ ndị ntorobịa n'obodo gị nwa. Ọ bụ na ọ ya adị possible ka enwee ife a na-akpọ Youth Summit and Empowerment Program, ọ ga-enyere ndị ntorobịa aka achịkọta ndị ntorobịa mee gịnị, kọwara fa ụfọdụ ife ma nyefee nkwado. Ndị na-alụ ọrụ enyefe nkwado, ndị nwere aka ọrụ, ndị chọkwara ịmụ ọrụ enyefe ohere ka ha mee gịnị, ka fa mụọ ọrụ. Maka na bụ ife ga-eme gịnị, ọ ga-ewedunata unemployment enwe n'ala Igbo anyị. Ọ ndị youth ka obodo niile ji were anya isi. Ọ bụ na ịbata n'obodo gị ndị youth, ndị ntorobịa anaghị eme ọfụma, onye ọbụla hasasịa n'obodo bịa na-etiri gị mkpu, nwanne ya bụ ife ekwesịrị. Matakwa na akacha zere ọmfanwa bụ ndị ya nọchi anya anyị. Ka iji ego, ka ị nwere akụ na ụba kpọkọnata ndị ntorobịa. Ọ bụgo na ịma mmehie n'obodo gị niile, mee ya na ụmụnna gị maọbụ na mkpụkpụ gị, ime ya wee kwado si nke bụ ife nji were eme gịnị, akwado ụmụ na-eto eto. Nwanne ka m gwa gị eziokwu, ya bụ ife i mere nwanne m, ọ ga-ewulite mmụọ ndị ntorobịa elu n'ebe ị nọ. Abụzi na onye ga-abụ ịbata ịchọ ka ndị ntorobịa na-etiri gị mkpu n'obodo, ọ dịrị ọnụ mmanụ. A sị na gidigidi bukwu eze. Nye ka m ji ayọ ndị igwe ka fa nebata okwu a m kwuru anya, maka unu na-anya ife na-eme n'obodo. Ọtụtụ ife na-eme, ọ meghị onye ji anabatakwu ebe ya were anya na-abụ megị rahụ ya ụra ma chi efu. Chebela anyị ya bụ ife anya. Ama m ebe ife na-ekwu na-aga, mana ọ bụghị ngwugwu niile ka anyị afụta n'iru akwụkwọ tọọ. Biko nụ, nya bụ ayịyọ nsị ka m bịa yọọ maka ị na-ege okwu ma biko asị gị ka ị gbasara m ozi a si ife m ji erite n'aka gị. Biko ebe ọ bụla ịfụrụ ife onyonyo mụnwa bụ Chukwukebe Ugochukwu nọ na Maazi-UC na-ayọ gị ka ị gbasara nya, na ọ ga-enyere ụfọdụ ndị mmadụ aka na ndụ a. Ọ ga-akwalite ọdịmma mmadụ na ibe ya. Ma tinyere m akara subscribe na my YouTube page. Ụmụnne m, ndewonu.